achọtara m odibo ndụ David bịakwate ya mmanụ nsọ aka m ga-anọnyere ya oge niile ọgwa aka m ga-enye ya mgbasi ike ọ ga-abụ ịhụnanya gị mgbe niile odibo ọ ga-abụ ịhụnanya gị mgbe niile odibo eziokwu m na ịhụnanya m ga-anọnyere ya site n'aha m ga-ebuli ya elu ọ ga-asị m ịbụ nna m Chukwu m n'okwuta nke zọpụtara m ọ ga-abụ ịhụnanya gị mgbe niile odibo ọ ga-abụ ịhụnanya gị mgbe niile odibo ọ ga-abụ ịhụnanya gị mgbe niile odibo iko dị nsọ anyị gọziri bụ oriri ọbara Kristi iko dị nsọ anyị gọziri bụ oriri ọbara Kristi iko dị nsọ anyị gọziri bụ oriri ọbara Kristi iko dị nsọ anyị gọziri bụ oriri ọbara Kristi kedu ihe m ga-eme unu maka ihe niile o megara m aga m ebuli onye nzọpụta wee gbakwuo aha gị elu iko dị nsọ anyị gọziri bụ oriri ọbara Kristi iko dị nsọ anyị gọziri bụ oriri ọbara Kristi ọnwụ ndị kwere na Chukwu bụ ihe dị oke ọnụ dị nwere nwa odibo gị